Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ala agba ọsọ kwuru ka anyị bụrụ na ụzọ mara otu mmiri siri baa ọha hụrụ ntị. Ekelekwa m unu ọzọ, unu anwụchula. Oge ala agba ọsọ nọdụrụ ala, iwe na ọnụma jupụtara mmadụ niile. Ihe ọjọọ na-arụ afọ ebe ahụ obi. Naanị ihe ha na-ekwu bụ amara nke a na-eme si mewe ọsọ ọsọ, n'ihi na eme ngwa ngwa emeghara ọdachi. Ọ bụrụ na ọ bụ ka a gaa n'agbara ndị dagburu, mara ndị ahụ nyụrụ ya bụ ihe na-esi ka ha mara. Ọ bụrụkwana ịkpọpụta ndị ahụ aha ha na-esi isi na ihe ọjọọ n'obodo ha, ma chọọ ụzọ ha siri dula ha mmụọ ma ọ bụ boo ha apa. Ọ ga-abụ ha cheta, ha ebewe akwa ka ha n'ebe ahụ mara. Kama ha kpọpụtacha ha, ọ bụrụ na onweghị ihe ha nwere ike ime ha, ha kpụrụ ha kpụnye ndị ụmụ nka ma ha bịa echi iji wee kwụọ ha ụgwọ ọha hụrụ. Igbo si na achọwa anya anụ aga n'isi ya. Agụwa ndị bụ ite ihe ọjọọ n'isi n'ala ukwu, eburu ụzọ gụpụta nwa ọhịa, maka ọ dịghị nnukwu ihe ọjọọ na-ewu ewu emere n'ala ukwu aka ya anaghị adị na ya. Kemgbe a na-ekwu okwu ihe ndị a na-eme n'ala ukwu, anya mmadụ niile zara oku ahụ eze Ụzọmezie kpọrọ ha na-aga ebe nwa ọhịa nọ, n'ihi na ọ bụ ihe onye na-eme ka eji mara ya. A maara Okechi na Nwaọha dịka ndị arụrụ ala, mana nke ha anaghị eti mkpu ka nke Nwaọhịa. Mgbe ala agba ọsọ kwuchara okwu nọdụ ala, onye ọzọ gwara ha okwu bụ Nzeka. Ozugbo o biliri ka o kwuo okwu, ha bido tụwe ya aha a na-etu ya, ọhụ ọka, n'ihi na ha maara ya dịka mmanya. Ọ naghị ezo ahịhịa. Ihe ọjọọ ọbụla ọ hụrụ ma ọ bụ nụ na ntị na-emere, o kwuo ya ka ndị mmadụ mara maka ya. O were sị ha, ala ukwu kwenu ya, ala ukwu kwezuonụ ya. Ndị be anyị, mmiri alaala n'ọhịa gazuo. Alụ na-eme ugbu a na be anyị, kama ihe onye metere o were isi ya buru. Mana ugbu a, ihe mmadụ ụfọdụ metere na-achọzi ka o buru isi anyị. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.